Ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ, ekelekwa m unu. Ebe nsi ewetara unu ozi a bụ n'ụlọ ozi ndị sim.si ha asịrị FM. Aka m bụkwa nwanne gị nwoke 042 Solex, onye akụkọ ụwa. Ihe onyonyo a ị na-ahụ n'iru ebe a bụ mkpamkpa nke kpara n'obodo Ekwulobia nke nọ n'ime okpuru ọchịchị Agụata na steeti Anambra n'ụtụtụ a, bụ ndị oji egbe ndị wakporo ya bụ obodo. Dịka anyị hụrụ n'ọtụtụ ihe onyonyo nke na-efegharị kamgbe ụtụtụ, ebe ụda egbe na-ada gwogwogwogwogwogwogwo, ndị na-agba ya bụ egbe ka anyị na-amabeghị, mana ọtụtụ ndị mmadụ na ọsọ ndị mmadụ ma ndị pụtara ịzụ ahịa ahapụla ụlọ ahịa ha wee were ego ndụ ha wee gbawa. Ma pekata mpe mmadụ abụọ abụrụla ndị a napụrụ ndụ ha, bụ ndị agbagburu agbagbu na ya bụ ihe, bụ ndị na-agara onwe ha. Otu onye bụ onye nọ na ụgbọ keke, onye nke ọzọ nọkwanụ na, dịka nsi wee hụ ya, ọ nọ n'ime ụlọ ahịa bụ shop. Nchịkọta ọnụọgụgụ mmadụ ole ya bụ ihe metụtara ka anyị na-amatabeghị, ma mgbe anyị gakwara ka anyị lelee ma ndị ọrụ uwe ojii na steeti Anambra onweela ihe ha kwuru na ya, onwebeghị ozi ọbụla ha zipụtara gbasara ya bụ ihe nke mere. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere buru oche gị kpudobe nso ma nọrọ ala ka anyị nye anya na ya bụ ihe onyonyo ma hụ ka o si wee gaa n'obodo Ekwulobia na steeti Anambra. Ya mere asịla na Solex si kama lere onyonyo ya. Ma ya bụ ihe onyonyo dịka o si wee dị njọ n'anya, ọbara na ozu mmadụ, anyị ga-emechi ya emechi akụkụ ebe ozu mmadụ pụtara na ya. Mana ọ bụrụ na ị chọrọ ịhụ ya ka o si wee dị, ịmaralanụ ka anyị si eme ya, gaa na ngalaba okwu ihe onyonyo abụ comment section. Aga m etinye link WhatsApp channel anyị, nke ọ ga-abụ ịkpa aka obube gị na WhatsApp channel anyị, ebe anyị na-etinye ụdị ihe onyonyo ndị dị otu a, ndị na-anaghị apụtanwu n'iru akwụkwọ efere mba ụwa. Ma ịbakwa na ya bụ WhatsApp channel, ị pịara m follow ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ niile ndị dị otu ahụ nke anyị na-etinye ebe ahụ. Ngwanụ ka anyị nye anya na ya bụ ihe onyonyo, ka m bịakwanụ. Ekwulobia don dry in some seconds. Jesus. You dey hear sound of gun? Jesus. Hey. Are you guys seeing what's happening here? Are you guys seeing what's happening here? Happening live at Ekwulobia roundabout. At Ekwulobia roundabout this morning. Happening live at Ekwulobia roundabout. Ekwulobia, stay safe, stay safe. Bank robbing. Bank robbing. Bank robbing, Ekwulobia, stay safe. Đấy, cái đó này Ekwulobia này nói sư.
You know, Ekwulobia no see. Yeah. Safe. Anoka dị ndụ. Biko zie nunu. Ọnwụbe. Nini ọ ka na-eku ume na. Ọ ka na-eku. Ọ na-ebe biko onye a. N'ebe You know, n'ebe video mmadụ. Jesus Christ, they just trust person here. Oh, Jesus, see person with inside keke. Onye nke ọzọ bụ n'ime ka ọ nọ. Ejesu gagbo ebe agbawo. Hey, Jesus Christ of Nazareth. Oh. Jesus Christ, they just trust this person. Oh. Make una stay safe. Oh. Ọkwakwa onye Ajosu pụta n'ụtụtụ abịa mee ihe agbawuo ya agbagburu mmadụ na-abụ. We never even reset ka amara ndị ọzọ agbagbu. Ka everywhere dey hot. Akwa ikirichala ya bụ ihe onyonyo. Ụmụnne m ọ bụghịkwa na obere ihe. Na mbụ ana m ekpesi ka mkpụrụ obi ha bụ ndị a napụrụ ndụ ha n'ike ebe ahụ zuru ike na ndokwa. Maka Chineke nyekwanụ ezinụlọ ha mmụọ na obi ha ga-eji wee die ya bụ ihe mere. Wee na-asị ndị ezinụlọ ha ndonu dibenu. Wee na-asịkwa ndị gọọmenti steeti Anambra biko unu tinyekwa anya na mmiri. Agwọ nọkwa n'akịrịka. Amaghị m ndị bịara kwa mgbọ, amaghị m ebe ha si, mana ebe ọbụla ha si, ndị ọbụla ha bụ, ihe ọ pụtara, ihe ọ na-egosi bụ na ala dị mma. Ihe ọ na-egosi bụ na enwere ajọ ọnọdụ nchekwa n'obodo. Ụfọdụ ndị mmadụ na-asị na o nwere onye nke sị na ọ ga-abụ ụlọ akụ ka ha bịara ịwakpo, mana ọtụtụ ndị mmadụ ndị nọ gburugburu ebe ahụ si na onweghị ihe dịka ụlọ akụ ha bịara ịwakpo. Ụfọdụ na-asịkwanụ na ọ ga-abụ ihe gbasara ihe emume ntụliaka nke na-abịa na steeti Anambra na ọnwa Nọvemba na-abịa abịa, na o nwere ike ịbụ ihe butere ụdị ala dị mma niile ụbọchị niile a na-anụ na-agbagburu ndị mmadụ ebe a na-agbagburu ndị mmadụ ebe nke ọzọ. Wee na-asị ndị gọọmenti steeti Anambra unu tinyekwa anya na mmiri. Elekwenu ya anya n'ihe gbasara ọrụ n'ịrụrụ ndị obodo ọrụ. Soludo na nke ikpeazụ a Soludo na-agbalị. Soludo arụọla ọtụtụ ihe ndị mmadụ na-atụ ya anya, mana ihe ọbụla ị na-arụkwa n'obodo ma ndị obodo gị anọghị ndụ wee nweta elele ya bụ ihe na-arụ onweghịkwa isi. Wee na-asị ọ bụkwara na oge ekwe ihe ọbụla unu ji n'aka unu dowekwu ya n'akụkụ. Leba anya n'ihe gbasara ajọ ọnọdụ nchekwa nke na-emebi ihe na steeti Anambra, nke bụ na ya bụ ihe emewela mewe nke dịzị ka ga-asị na ọ na-aghọzi omenala, mana ọ dị njọ. Wee na-asị ndị gọọmenti steeti Anambra lebekwanụ ya anya. Dịka nsi bụ wee kwuo na ma amatabeghịkwanụ ọnụọgụgụ mmadụ ole ya bụ ihe metụtara, mana o nwekwuo ihe ọbụla anyị nwetara, ozi ọbụla anyị nwetara gbasara ya bụ ihe, anyị ka ga-eweta ya ebe a. Ma gị biko, ọ bụrụ na ị nwere mmadụ na obodo Ekwulobia makwa na gburugburu ya, ịkpọwa ndị ahụ ka ị mara otu ahụ dị ha. Gị onye na-egere akụkọ ụwa m, emerala etu esi eme ya. Deere ebumnuche gị, otu isi hụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu ka anyị mara uche gị n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị onye na-eso eburu anyị sonye. Ekelekwa m gị wee na-asị gị jide ka iji. Onye asị ya jide ka o ji, ị mara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị, na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụhụ onyonyo anyị. Asị m gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi, nwanne biko, ọ bụ na Facebook ọ na Instagram ka na-ahụhụ onyonyo apịara m folo, ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m sọskraịb, ya na mgbịrịgba anya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu. Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze m ọzọ, ekelekwa m unu. Wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma. Ise ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị maka na share button. Ya mara gị mma ezigbo mmadụ. Udo dịrị unu.